Di na-anụ bụ dakpolu nwanne m nwanyị. Ofu nwaanyị asị m na ya nụrụ di ya na di wee bili. Na di na-akụ ya ife ka ya ọkụbi ya ife etu a ọkwa ọ na-akụ ya ọdụ ka ya si na nwoke ibie ka ọ na-akụ. Ya na-edi maka na ya mụtala ụmụaka na-atọ ụmụ nwoke na-atọ na ya chọrọ ịhapụ ụmụaka anụnwa. Na o nwere ife ya melie ya ga-asị na ọnya nwa bụ ife ya ma ya melie mana ya chọrọ ije ebe afọ. Na ebe a chọrọ ije bụ na nwanne ya nwaanyị abịala na nke ya kwa ịghọtago so wee nọsịa wee na mana mgbe ọ na-ana n'ọdụrọ happy mana ọ chọrọ ịgwa ya ife menụ so kwana ya after some months na ya ga-asị kene nọ like 8 months or 6 months nwanne ya nwaanyị na fa na-aga Catholic Church wee gaa confession n'ụlọ ụka wee confess ya wee gwa the Reverend Father wee si ya datina na dị nwanne ya nwaanyị dakpolie. So ka ọ gwasịala ya Fada wee sị ya n'iwu na ọ ga-eje ka ọ confess ya alụ nwanne ya nwaanyị ife dị emele. So nwanne ya nwaanyị wee bịa wee kọbali ya ihe a wee kọsịala ya ọsị m nne n'ike kwụọla ọtọ gwa ya n'eziokwu na ya na die na-ese okwu na fadụrọ ihe anụnwa kama na ịmago ka di na nwunye si ese okwu a na-ese a na-edo tiela ife ọ na-etie mana ihe a nwanne ya nwaanyị gwara ya kịta abụrụ ifefa na-ese maka ya. Andị na nwanne ya nwaanyị agwarị anya mgbe ihe anụnwa mee na ọkịta anụnwa maka na Fada gwara ya na ọ ga-eso na ọpịpịa ọ ga-eme na ọ ga-akọnfes ka o ji wee bịa wee gwa ya ihe a na ya mụrụ ife a ga-eme na ya mana die na-achụ nwaanyị yes mana nke nwanne ya nwaanyị na okwere mpakwata na ya mụrụ ife a ga-eme ya wee nọlụ wee na-eche ọnya jụọ die ihe anụnwa nwanne ya nwaanyị gwara ya regardless na otogo o mere ka onye ajụ na di enye hapụrụ ihe taa n'abalị ka ọ bụla anwụ isi. Ọ sị m nne na ihe a na-agwa m ihe a bụ na ya nwere ụmụnne ndị nwaanyị ndị ọzọ na-abịa afịa ịghọtago na ebe di dakpugolo ofuke n'ime ha na ya mara ma onwego ndị ọzọ dakpuru andị na ọ bụ na ya jụrụ die na ihe dị otu a nwee ike na-aga n'iru mana ya ma na ya jụọ die na die ga-aga aka ga ọkpa maka na o tego ihe anụnwa mere na nwanne ya nwaanyị enwere ozi proof maka na ọ bụzi ihe o kwuru against ihe di ya ekwu andị na ọ bụ na di winie duton ya ma na ọ ga-ewin maka na ọnya nwaba ada na ọ ga-agbochi nwanne ya nwaanyị ọnụ na ihe anụnwa ga-esebelu ha okwu mana ihe a chọrọ ịma bụ ọka mma na ya gbalụ nkịtị ndị ọzọ bịa ka di dakpokwe ha ka ọka mma na ya jụrụ di ọ bụrụgodu na o winie at least ọ malụ na uche adụgie andị na ụmụnne ya amagolu ọ bụ ya onwe ya n'obele nchụchụ ka onye just gba nkịtị. So nwanne m kedu ife ilo kedu ihe o dogo ka this woman mee na ọnya jụ ọnụ die ma ọ dakpolu nwanne ya nwaanyị mgbe ọ bịara ikpeazụ ka onye ajụ na die ya just gba nkịtị ka ife na-eme na-eme nna ike gwụkwara m maka na ihe nke a dị ka ube atụ n'afọ ọ bụrụ na iwepụtie nsogbu ọ bụrụ na ị hapụ ebe afọ nsogbu ike gwụrụ ka ihe talụ n'abalị bụla anwụ isi mana kedịkwenụ maka echi ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme ma nyekwazialụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.